ụmụ Igbo niile kene nwoke kene nwaanyị asị m ha na eze ndị Igbo na ya dịla anyị mma na eke, dịla anyị mma na orie, dịla anyị mma na afọ, dịla anyị mma na nkwọ. Biko ozi ọma ka ji ebe n'ụbọchị nke tata maka na asị na aka ọbụla na-aga n'ike mgbe ọbụla na ọ tara arọ ahụta nsị. Biko kwana na mahụ m ihe bụ nsogbu Ayaya na Nando. Ayaya na Nando agbapụrụ na gafọ na agbapụrụ na gafọ kịta maazị ihe na-adara gị lee Jpac dara gị Ada Jizọs nwụgọla anwụ n'okwu ịchọrọ ikwu ama m ihe bụ iwe gị ị na-akọwago na ịchaka mmụọ ị na-eme abụrụ stil na-asị pụtakwa na fight ga-enwe n'ụlọ nga relevant ọga n'ihe na-emerụ gị odogwu relocate go hapụ gị. Ihe anyị na-etizi kịta ị na-eti ịgba jos ịgba nnu na ofe ka ị na-eti ihe nka onye aghụgbuo ka agba onye aghụgbuo ka agba ihe ị na-etizi igbo ya. Ama m ihe bụ iwe Ayaya na Nando biko mana na-enenụ vidiyo ka unu febe Ayaya na Nando na-echi ndị na-esogbu ya mgbawonin na-adọkwa n'aka na ntị na-asị na ihe mere Ada Jizọs na-akwado ime ndị na-anụsi ya ọgụ. Biko nụ soro nụ mmeneke na ya bụ vidiyo ka unu fụ. Igbo ndị ọma na-ege ntị abịakwa m ọzọ Ayaya na Nando abịakwa ofu onye eji mali Nando adreesị ndị Nando azụ mmadụ ga eji ama o nwere ife ntị ka m kọtara my fans bụ ndị na-ekwu ezigbo okwu bụ my fans etu na ọ ga-abalị o nwere ofu okwu ntị ka m wee ite ofu okwu a bụrụ ife na-agbagoju m anya ama mara ma ịkọ dị taa ma ọ bụ ego ka m na-achọ ma ọ gịnị ka m na-achọ gbasara onye Jpac wepụtara abịa be m vidio wee mee arenji I don't know mana one thing nchọ ka m gwa unu onye a na-akpọ Jpac amarọ m ya before and ọ marọ m before mụ na ya gbara mba anyị esoro okwu o nwere eweta rịpọt ya na Ayaya mana ama m na ịkwụọ mmadụ ụgwọ ka o wee rụọrọ ya ọrụ na mma na ife a Jpac na-esetọ mana ndị Igbo na-atụ n'ilu si na-agbasi ọsọ agwọ maịl wee na-eweta aka na arenji. I have cars enwere m level 460 enwere many cars na-agba ibe m. If you look at my compound, onye ọbụla abịa compound m ga-ama na compound ọ ga-akọba ana m eme arenji ọka m wee kpata ego ana m eme arenji ọka m wee gba spider ọ gba Camry ana m eme arenji ka m wee gba obere moto elijigo m afọ. I started this native doctor since almost 28 years now na-boom bụrụ adreesị ndị Nando alụsị m na-eje ọgụ na-abata ọ bụrụ etie nye eze alụsị Igbo niile. Ayaya ise eze alụsị Igbo niile ọ tụrụ onowu Igbo bụ onowu Ojukwu eze ndị Igbo. Ojukwu was alive mgbe echiri Ayaya eze alụsị Igbo niile. Onye echiri eze alụsị Igbo niile bụ onowu Igbo niile onye chiri ọkụzụ ya chiri Ayaya eze alụsị Igbo niile. Adịghị onye chie ya eze alụsị Igbo niile bụ na ọ na-eme nke afụrụ n'anya. Aya bụ atụọ ya tata apụta echi omebe ozugbo ọrụbọgụ na-echetara unu bụ ndị Igbo na-agwa unu na Ayaya ka dị really this strong anything arenji mụ amara about it ọnwa onye emerie mana odostin na mma nọ setọ ọ nkata akpara akpa onye na-azụ afịa ngwongwo ga-ama ife a na-ekwu. Ị na-azụ afịa ngwongwo ndị gị na afa na-emekọ biznes ga na-afụrụ gị anya ụfụ. Anyị bụ ndị ọdịnala na-enwere onwe anyị anya ụfụ. Anyị bụ ndị ọdịnala na-enwere onwe anyị anya ụfụ. Mebi anụbago na Ayaya na-agazi n'iru. Ayaya na-ekwu ebe niile ekwe na-ekwu maka Ayaya mana mara na onye renili mbụ ga-erenikwa abụọ ọ ka o si adị ọnọkata dibịa bụ ihe ọ na-eme megide ife ezigbote onye bụ di n'ọdịnala gee ntị ife a na-ekwu ọ ga-ama. Dibịa renie bụ arụsị renie ọnọkata ọjụna ọjụna ọ bụrụ na ibe o ji emodo gwadrọ no ka ọjụna ka o zute ike ka ndụ onye ebu wee too ogologo
o mekwa obidi ọzọ obinikwa ọzọ bidokwa ebe ọ kwụsịrị ya na m na-agwa unu na Ayaya Nando ka dị re ka na-ekwu ume na-ekwusi ike na-agwa unu ịchaka mma ọ lụrụ cherenụ m by next month before that next month m ga-enye unu video live ka ọ ga-abụ m ga-akwado ịchaka mma unu wee mali na setup ndị wetara ịchaka mma okwukwe bụ setup ndị bịara ebe a maarị nji abịa setebe m wee maarị nji is setup ọ ka e wee butuo Ayaya Nando mana ngwa ndị a niile mere ife na aka ya ebi fanana fana ha lụsị Ayaya ya agbalị isolu kwuo okwu ekwukwu ọjọọ ọ bụ na iso inenere wee mali na ife a setup wee kwuo ife na-abụrụ ya ọ ga-adịla ya mma mana iburu okwu a n'isi wee were ọnụ wee na-ekwute Ayaya Nando mana ịmara ife ka o si gaa na ife a bụ really setup esetụrụ Ayaya Nando bụ ka e wee butuo ya setup esetụrụ Ayaya Nando ka e wee si na Ayaya Nando agbarazivo na-eme mana m na-agwa unu tata na ihe a setup mana m na-epromise ndị Igbo bụ my fans all over the whole world na-anụ onu m taa kavara set up a o nwere ga na free na Chukwu na ndị ọdịnala ga-ekpegide and ha ga-eji ọnụ fa confess ya out who no confess it out amana free if I promise nyere onye ọbụla wee na-ayọkwu na ayọ wee na-agwa unu chụrụ biko aka m bụ ife mgbu echi ka na-ebu unu na-aga ka na-eliju afọ na-aga na-agba different cats nchọ come and test and see ịma na setup na ebia mara eji ọ na ịchọ iprove na ibe agbara eji kada peti melara eji si abịa emiti Ayaya Nando ya o nwee mgbe ebe a na-akpịa Ada Jesus by then nke ebe a na-akpọ this man bụ nka Odumeje o nwee mgbe Ada Jesus si na Odumeje bụ setup ka o ji eme mana Odumeje na-arụrụ onwe ọrụ na ọrụ a na-ekeri eke ndị ụka enwe ndị omenala enwe ndị ụka ọ na-alụrụ onwe ya ọrụ emesikwa mali na ife niile Ada Jesus kwuru no fake. I'm still telling you people today na ife niile ahụ fụrụ I'm telling my fans now go and all over the whole world na ife niile na eme bụ Ayaya no set up kwa man I'm telling you na onye ọbụla achị adị ya ma ibu dibịa ma ibu ofeke ma ibu mmadụ nkịtị awasi ọsọ eregere agwọ mai cheli na nga akwụkwọ ụgwọ gị ọsọ gị si enu si a nga akwụkwọ ụgwọ ọnwụ ya were ayọ onye ọbụla tụrụ biko ka m bere ebe a ife a ka m chọrọ ikwu mana onwe ofu okwu ọzọ nchi drọp unu agwa m unu by next month before next every 2 days ka m ga-eji na-agwụ n'okwu by next month m ga-enye unu date na m ga-ebute moto ka m ga-ebute mbupụta ofu moto nkwado tie ya nwere ịchaka mmụọ tinye ya ka m wee maa mụ na alụsụgwọ ọrụ ntinye ịchaka mmụọ ya m ga-agwa dibịa ọbụla bụla egbe bịa vigilanti ọbụla bụla egbe bịa unu wee marị na ife a na-akpọ bulletproof a na-alụ na moto na a na-alụkwu ya n'ọdịnala bulletproof a ga-abụ alụsị ya lụnye ya na moto a na-alụkwu ya n'ọdịnala ịlụsịkwa ya n'ọdịnala lụnye ya n'ime moto na mbọsị a ma onye elu ma onye ala ma diho vigilanti ma nkwadosie moto a nwere ịchaka ma tinye ntị chaka ma ngwachie moto ebe onye etinye agbaba ebe ma ofu ngwọ ama emetụ moto ihe a na-abụ ebe a na-awụsa na ka m wee gwu na ife mbụ na m ka abịa chere na ma ọ bụ na-enye ide by next month ọ ga-adị live ọ ga-abụ live ka ọ ga-abụ ụwa niile ga-awọchi bịa ka m wee gwu na m ka dị ri ka dịkwa m powerful ka dịkwa m re bịa be m ịbịa bụ Ayaya mmeali gị nke ịfụnanya ekelekwe m obi ekene mụrụ niile ekene nwoke ekene nwaanyị sị ma ebe onye nọ na mma ya adịla anyị mma na ọka ekedịla anyị mma n'ọrịa biko onye na-echa vidiyo anụ nwanyere anyị aka na-agbasa anya bụ ozi na-atụsị ya ka ọ na-ejezu mba niile biko kwanye na sọskraịbụ kwa na distance sọskraịbụ cha ilaiki ya dị post gbe notifikeshọn vidiyo gị ka ị na-enweta notifikeshọn mgbe ọ bụla anyị tikwana vidiyo ọfụ ka wee na-abatara gị n'ikem ilaikicha ya ịdọrọkwa ya kọmentị na dị kọment sekshọn ekene m Igbo niile ekene ihe na-ejili Igbo ozi ka nwanụ mgbe ọzọ